Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chegharịa, ụmụ Igbo chegharịa. Kwa mbọsị ọ na-eti, ụtụtụ na abalị ọ nọ na nkuzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ga-adị, maka na eziokwu anwụ chacha. Ndị okenye ga-anyị front and back, front and back. Faja si kara aka obi ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Bụrụ Baịbụl bịa, akwụkwọ akụkọ, okwu n'ụka bịakwa, mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme, ọma nwụchacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkuzi. Chukwu abịa ma agwa ube, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Maka ndị ọfụ na-esonyere anyị, abụkwa m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa mmiri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Every Wednesday ngalaba anyị ji ekwubi okwu using ọdịnala method in our own administration. Mgbe anyị ji aga ọfọ na-ekwubi okwu n'isi ndị Friends of the Temple all over the globe, yana n'isi ndị our fans all over the world. Ọsọ anyị ji ekwubi okwu, enwekwara ike isonyekwara anyị na administration anyị on Wednesdays. N'ụbọchị tata bụ Eke. A sị m na Eke eketara anyị ihe ọma. A sị na aka ka ya ma anyị na jijiji anya ma anyị. A sị na ife ọma ya emere anyị. Anyị ga-ejere obodo na anyị ga-anakwaziri obodo na ife ọma dị iche iche ga-eme. Taa bụ ụbọchị Eke. O nwere ndị mitin ndị ọdịnala, ndị mmọnwụ ya abịa na be m taa. I'm on a host meeting, our own chapter, guys, our ụmụnna chapter. Yes, otu Eke oraifite. Then ihe m nwere ikwu n'ụbọchị tata bụ isiokwu anyị bụ 3 things you must do
Yes, as a man, to enjoy successful marriage, three things you must never neglect. Waburo naturally enjoy successful marriage. Because I wakwa. Echefu na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba ga-ebido Disemba 6. So ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, ndị mmadụ ebupụbe gị aja anyị na-achụ aja mbunye elu aja epụta ihe anyị na-achụ n'isi ndị friends and well wishers na ndị niile sonyere anyị, and anyị kwu na ọrụ mmụọ anyị na-arụ na temple na afọ anyị na-agba distance abụrụ ebere ya. Ọ bụrụ na ị chọrọ ka isonye na aja, ndị na-esonye bụ ihe na ya amarago the method, mana maka gị wabụ onye ọfụ, ihe ị ga-eme we forward ọrụ m ya 3 prayer request, then agwazie gị details anyị ga-enidi n'aka nke enwe ike ya afa gị, then email donation token to the account number. Now ọ bụrụ na ị chọrọ isonye na ya, send them message na WhatsApp 08057837672. Again 08057837672. onye ọ bụ ihe ị kwesịrị ịma. Aja esigo na ya bụ ihe mmadụ elu ọtụtụ ndị mmadụ. Aja anyị na-eje na temple kwa ụbọchị ọbụla bido na 6 to 19th 14 days. Dị na-achụ aja dị iche iche, bụkwazi anụ dị iche iche, bụkwazi egwu. Anyị etinye ndị mmadụ represent people's prayers and petition to the entities of powers at the temple. Nnukwu ụbọchị tata bụ ụbọchị nnukwu aṅụrị na Ugochi tubelu na temple. Yes, and anyị jikwazi kaadị wee bịa. Kaadị anyị ji bịa taa bụ Glo airtime and Airtel airtime 500 naira each. Then olu oge anyị ga-agba bụ kaadị, anyị akpọkwa ya bụ kaadị. Echefukwala na ya bụ kaadị also only our fans. The only thing ị nwere ike imere onye fụrụ n'anya bụ share this link ka onye ahụ ike nụ from the horse's mouth. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ama na meseji anyị bịa taa ga-enwerịrị some families ọ ga-enyere aka. O nwere some homes ọ ga-enwe ike ibuild ma ọ bụrụ na gị gbabụ nwoke ga-ege ntị na nkụzi anyị ji bịa taa. Yes, n'ụbọchị tata ihe nchọrọ ka m kọwara gị bụ enwere 3 things you must never neglect if actually you want your marriage to work as a man. Yes, ama na enwere 2 sides of the coin, right? Yes, and amakwa na enwere so many things nwere ike ime marriage ka ọ ghara sustain. Ama na enwere spiritual angle to it. Enwere ọtụtụ ndị mmadụ marriage ha crashed based on na ha emere ihe ha kwesịrị ime spiritual wise. Yes, one, ha consult ka a mara the compatibility of ya na onye ọ na-achọ ịnụ dịka nwunye. Nke abụọ, ndị onwelu ndị bụ na ndị akpọrọ ọrụ that out of their own ignorance they did not pay attention to their calling. Instead of them to align with their forces early enough, ka mmụọ ha na ha so wee nwee ike lead ha to the right path. Then, due to their ignorance, they did not do so. Therefore, they decide to be just going half rose or see. Did they to add what I'm pure? You got idea? Yes. Even if you called one and he did not do the right thing expected of you, believe in me, the forces of nature will not waste time. And they will allow you to make that your terrible mistakes and you pay for it. The other time, man may go aside in the case of Samson. Samson is a called one, is a choosing one. Bidon in our phone near Kamarokwa, Buamanaga, Samson. Sikwazie nni ozi na o nwere nwa ọ ga-amụ n'ahịa na nwa a bụ onye akpọrọ ọrụ, ana ya bụ nwa a ga-amụ na amụọ nwa a si etinyekwana agụba n'isi na ọ ga-abụ dada, si anwakwana anwa tinye agụba n'isi.
ọ maka ihe ụdị ọrụ ọ bịara ịlụ. Mana Samson maka ihe na ọka ọzọ tụrụ o mere ihe atụrụ anya n'aka ya ka o mee ka ọzọ tụọ ezumezu ya nọrọ n'ihu ọlụ ya, maka na ọkụkọ na-akpa nne anya ufe ameme gịnị ama aka ya. Ọka ọzọ tụrụ ezumezu ya ka enyi ya nwaanyị ga-edefe ya ahụ. O jee nụọ nwaanyị n'ọfụ Delilah, a beautiful Palestinian pretty lady. O wee danye. And whenever you go against that natural laws, you will be dealt with it. That is natural laws. Once you have one who's a destined for you, you will be severely dealt with. That is nature. No sentiment, no compromising. Natural laws that ensures that whenever, even if you're called one, you refuse to do the right thing, appear wagas. Yes. And even when you even refuse to do your work, it can cost you your life. Once you die, you pass on, the forces of nature will raise another person in your replacement. As a replacement to you. You know that? So because Chikwu can lose nothing. Ma ọ bụrụ na agbụrụ ji aka ha jụ na ha ma eme ihe ha kwesịrị ime, enwere ike na agbụrụ ha n'iyi. O mere Chukwu ka ọ bụ ghara egbu Chukwu ọkụ. Ịghọtara ya? Yes. So ọ gụọ na onwe gị bụ mma nke ndụ ga-agba mbọ ka key in mee ihe gị na ezumezu kwekọrịta for the time immemorial, from the spiritual realm, that agreement to fulfill it. So here na check wow, no one some marriages collapse or no based on the spiritual angle. Yes, when they collapse on, especially the called ones. When they collapse because they are called ones, and they did not start early enough to groom their calling in that part of their call. Maybe akpọrọ onye a ka ọ bụrụ onye ọdịnala, ọ gawa jebe ụka, check it, thinking no nwere ike ikpepi ya n'ekpere, thinking no nwere no ya ekperuzie na ahụ onye nwa ihe niile ederedu ọ bụrụ eziokwu. So ụdị ndị na-eto ọmụ ndị gahiere ụzọ dị afọ onwe ike ọ bụrụ mgbe ahụ o jere na jee sonyere ndị otu ole nga ọ dị n'akwụkwọ nsọ, my Bible say na o nwere ka o ruo ebe anwa ofu onye he will take that afọ na his sister in the Lord ọ danye pịaka ya. So ihe m na-achịkwa bụ na o nwere ndị their own problem has something to do with spiritual. There is nothing they can do about it. Yes. Mgbe ọbụla ezumezu na mmụọ nsọ onye anwa chọrọ ka o bido n'ihu ọrụ ya, onye ọbụla nọchiri ụzọ will be thrown away. Do you know no nwere some couple nwoke nwere ikechi ibido ọrụ, nwaanyị achọ igbochiri elu, either na the marriage crash ma na the woman na-withdrawn ya, because you can never be a stumbling block on a moving train, instead will be crossed. So I didn't ekwu okwu gbasara that aspect. About that aspect can be. I been on maka ikwu gbasara the aspect ndị why their marriages crash has something to do with spiritual. And me ekwu maka ndị wo na their marriage has nothing to do with spiritual, or na both are not called ones. I mean both couples are not called ones. If I need the witch quite they live their life as married couples. So here today, I'm addressing those people that really want to enjoy their marriages. What must be done, especially the men. Three things you must never neglect if you really want to enjoy your marriage. One, you must, number 1 thing, you must never assault your woman. That is number 1.
Number 2, you will always show her love and care. Number 3, the last but not the least, you must always tell her the truth. Be honest with her. These 3 things. Once you keep these basic 3 things, yes, and will other paragraphs not in here, but these basic 3 things are so important. I will explain. But before I get you, let me advise you as a man. Do you actually, as a man, yes, yes. Do you know that the woman you got married to paid some price? Yes. Do you know that the other woman you got married to, you need to appreciate her? Do you know that she sacrificed her own whatever, her own inheritance, her own comforts, and everything, and agreed to move in as your wife? I want you to see it in the angle that some of these ladies came from better homes. Yes, some came from better homes. I remember when one of my sister got married to a place in Enugu State and in local government. When I visited this place, I was, wow. Oh, ihe love na-eme. Nke na nwa na-edo. Nwa na-edo. Yes. Nwa Anambra. Si ebe a. Nwa mbe nne ya dị bụ semi-urban. Because he had di. Because of love. J.J. Funanya. Wejebe obodo nne. Obodo ya bụ na all they are very difficult. Egiano, not the same day, unless you move with your private car. Obodo nwere ike eje na town na park ebe a na motor ya say they have left for the day. You cannot just enter motor. Once it's afternoon, maybe 12 noon, you are not yet in the park. Forget it, you cannot travel that day. Go back. Unless you just halfway. Mana echo motor obodo ha ga-eburu gị buru na hebe ha iwe chọọchị ọka na-ebuga gị na family na-eje. You must be a particular park, maybe around Menas, Onitsha. You want moto na-eje obodo a. Unless you just ije here by fire by force, then a man ga-ebu ụzọ megide pụọ Enugu. Ịpụsi Enugu ya gba halfway. Ịghọtara ya? Enwere ike akwụsị na Holy Ghost. Ị nwekwara ike ọ daa na ya abụka moto ọzọ jebe ofu ebe nwa. Awetụ na ebe a ka ihe esi nwetakazie ekesị na ihe ejewekwazie apapa ma ofu ebe n'ebe a ka ihe nwetakazie moto ya eji obodo a. Ịghọta ya na agwa gị. Obodo eso nje obodo a bụ obodo ị nwere ike ije ruo n'obodo as at 10 years injury last. Okay, 15 years injury last. Obodo a obodo mud house. Yes, kadi. The one na ko mana ma che ko wala gi. Mud house kadi. Mana ije obodo a mud house ị ga-agụta ebe a ọnụ. That is Bruno block ị ga-agụta ebe a few. Majority come mud house. Just to compare where the lady is getting married, to compare where the lady is coming from. While in Abian Obodo, the lady, she were not put it. The phone now, there wasn't a mud house at all in the entire town. So, mana, the only one JD CJ for Nanya. I say, man, let me give you an example.
Some ladies become family ever sibia, the more comfortable than ever had already. Yet the happier. Oh, Galandio, Bokana, no more wise on our poor homes, and rich homes. I'm a come that one. Money, emphasis to a Bible. Key we may appreciate that sacrifice that lady made. You know some ladies, they left the comfort of their homes. Omunian has grown. The same upbringing. You have to abandon them to move in with Ginwasi from a different, have different upbringing and different background. It's a sacrifice. It's another sacrifice. Now this lady, Bialo, draw up son name here, Zawaya son name. As if the son name here will go up. Man all drop in front of the man who could better son name, carry even Ian Keben Nagimi. Huh? Or drop that son name. Ben Nage, Zaba son name Mononaza. Is it not enough sacrifice? Why must you be abusing your woman? Somebody ma onwere ikwu onwere ibe ọgụ nwa bịakwutere ya out of love kwuye nkwa niile, especially na ị ga-abụ ya nna. Do you know what it means? Mgbe ije nụrụ nwaanyị, nwata nwaanyị a ga-abụrụ gị nne, gị nwa abụrụ ya nna. Unu ga-ada a compliment each other. She's supposed to be your companion, supposed to be your soulmate. She's supposed to be your confidant. But how do you treat her? How are you treating her? You abuse her in public. This lady, she obodo ọzọ, another different town. Onwere ikwu onwere ibe n'obodo gị. Of which don't go to case here, maybe one year put you on here. Ichefu nkwa niile ikwere ya na ọgụ nwa bụ onye ahụ ya. Ọgụ nwa ya protect ya among your people. Ọgụ ya gwa ndị bụ ụnụ na nwunye gị a bụ mmadụ ka etriti ka mmadụ. Ọgụ ya gwa ha na ọgba anụ ọfịa ha etriti ka anụ ọfịa. So for the fact they convince ya bịa na efere ya n'anya, o kwenyere gị, iwe kpọrọ ya wee si obodo ha wee bịa bụ ụnụ, ndị bụ ụnụ n'ụbịa. Ị bịakwazie, ị hapụkwazie ya. Onwere ebe o nwere shortcomings, nwere onye dị perfect. You call her to order, gbaziere ya. Ịghọtara ya? Gbaziere ya. Mana ọfọgụ nwa na nwa nụtara ya nọ ga na-emekwa ya abuse, na-akọta ya n'ihu ndị mmadụ. Mgbe ị na-eme etu a, ịma ọ na-egbu mmụọ ya maka na o nwere ikwu ma ọ bụ ibe ga-edefend ya. Echefuna na ọ bụ onye si na agbụrụ ọzọ wee nụta. Gị nwa ọ dị mma, tinye onwe na ya ha oshi. Never assault your woman for any reason. Never you raise your hand on your wife. It's not good. The moment you raise your hand and beat your woman, believe in me, the love she has for you must drop. Have that one in mind. She might say be pretending, she might say be staying because she has children for you, but I can tell you for sure that the moment you beat your wife up, the love she has for you must lose some percent. I can tell you. So as a man, never you abuse her in that manner. Never you abuse her by physical beating. Never you abuse her with your mouth. Never you use her shortcomings against her. Never you remind her that she's from a very poor home.
na mụ nyere gị comfort. Don't start reminding her that she's from poor background. It's not necessary. Yes. And there are so many ways you can show displeasure. And there are ways you can punish your woman without abusing her. Yes, I'm not saying that if the woman, after you call her in your private room, advise her what and what she should not do. If she insists and do the wrong thing, discipline her when the need arises. Show her that you are not happy in this particular thing she did. Yes, it's very important. Because as a woman, when a woman goes wrong, you need to tell her that what she did is not good. But there are so many ways you can do that without physical assault or abusing her. And when you hear abuse, as using abusive language or someone, when you hear we know where as a father, if will you throw her? Will you discharge that your child? You keep on having faith in him or her that your child will be better tomorrow, right? Now, have you forgotten that that woman you married, you're supposed to be a father to her? That's why you married her. That is number one. Number two, you must show her love and care. Never you for any reason show your woman that your love you have for her has diminished. Don't say it with your mouth and don't act it. Don't give her any room to suspect that the love you with the neighbor has gone sour. Never. Nwaanyị bụ ndị nwelu ka ha si ebu ihe n'obi and don't work as their own thing. Sometimes if they understand this, they can spiritualize it. And if you do them wrong thing, they will always have it in their mind. Keep nursing it. Keep thinking, pondering over it, trying to give that spiritual meaning. And then when they have the opportunity to pay you back, they will. So when was the last time you told your wife that you love her? When was the last time? Yes, as a man, yes, yes. Let me give you an example. Let me give you an example. If you really want to bring out the best in your wife and you want to be successful here on earth, make sure your wife is so happy with you. One, you must always make it a point of duty that you always tell your wife those sweet things she normally like to hear. See, by so doing, you are winning her over and over time. Money is good. That you provided food in the house, you gave her money, is not enough. Sometimes tell her those sweet things she normally hear. That is woman. They want to hear it. You understand? They want you to keep telling them that, baby, I love you so much. You're pretty. No one is prettier than you. See, this one I brought so you get off. Even for that one, no one but I go to see. The way they take things, the way they are thinking is, they are passive in nature. So treat them as such. Okwe kwuru ekwu, ha na-believe n'obi afọ anya. And okwe kwuru ekwu na-atọ ha pieces. So you always remind them that you love them so much, that without them, that without her, no any other person. Yes. And if you say it, act as you mean it.
So what I'm telling you today, start doing it, you work like magic. Ensure that every day you must admire your wife. You understand? You must admire her. And you must tell her those sweet things she normally like to hear. Make sure you crack a joke with her every day. You understand? Make sure you crack a joke with her. Normally, if you know those things that you normally say to her and she will smile or laugh, keep saying it. Women you are seeing as a man, that like sometimes they exhibit some character of little children. You know, yeah? Yes. And all that matter, even if you are providing everything for them, and you are not giving them that attention, cracking joke, reminding them that you love them. Sometimes those chingum boys, those small boys, can come to them and deceive them with word of mouth. They can even take that your money and give it to those small boys. Yes, provide them what they need, very fine. But don't give them room. Yes, I understand. Sometimes some of them can do something to upset you because you know why? Sometimes they expect you to cuddle them, to pamper them, but that is the mistake some of them normally do. They forget to understand that we men, yes, I will work it. We like pampering too. In fact, our own was pass. So for us, we always think that he who paid the piper dictates to the tune of you. I nature that for the fact that we are the ones providing for the family, that we deserve to be taken good care of, pamper us and everything, you know. So can we all take an ATM machine, and that is the secret um this side chick are applying. Those side chick knows that some women normally sometimes they over expecting the man to pamper them without knowing that they as women supposed to pamper the man so that the man will solve their needs. So side chicks, side chick side chick will not wait for you to pamper her. She will come and pamper you. In other words, you vomit money like ATM to her. So married women, instead of them to apply that method of taking care of their man, their husband, so that their husband will take care of them, they will relax. Say be, living in the paradise that I'm a woman, my husband's supposed to be pampering me. That mindset they're having when they are still single, men normally come around them and they toast them, with sugar-coated mouth. So even if they got married, they have 1, 2, 3, 4, 5 kids. They still expecting themselves that they're still the woman, that they still look at their beauty, and they still expect you as the husband to always admire them the way those young boys used to admire them when they're still young. That's the woman for you. Yes. So, men, I know it's not always easier, but let's put this one into action. Always go to them, tell them those sweet things. By so doing, they will feel belong. They will feel that you love them. That is the only thing the woman. Sometimes if you can buy everything for woman, but for the fact that you are not telling them those sweet things, maybe you might still lose her. But because sometimes they believe those small things that they believe that those small sugar coated mouth, understand? They can call it fraudulent or whatever. Understand? That's what they want. One of my brother used to say, na ọ bụ na emere nwaanyị ka na-ajụ ya ajụ n'obi adị mma. Yes. So nyanwa believe na ya ga na-egosi nwunye ya na n'obi daizi ka nwunye na-awọ ndazi ma ọ na-achọkwa ihe ọ ga-eme ka obi dị ya mma. So uche nyanwa bụ n'oge ọbụla na ọ ga na-eme ka nwunye na-enyo ihu. But ọ bụrụ mmadụ niile ka such method ga-awọkụrụ. O nwere nwaanyị ị ga-emelụ that method of lose weight. So what am I saying in essence? Number 2, you must show your wife love and care. You must show your wife love and care. That is number 2. Number 3, you must do as a man in order to enjoy good marriage in your home is number 3. You must be very honest with her. You must be very honest. Always tell her the truth. Don't always
provide room for suspect. Always treat her with all the respect. Always treat her with respect. So what you will do is one, tell her the truth all the time. Tell her the truth all the time. Two, don't make everything that will make her to start suspecting that you are not honest with her. He game able. It is your call. Stop answering your call, picking your call, take your call outside. Once you start doing those funny things, she will start, you are giving her a signal that don't worry, he and I hide there. It's not honest. By so doing, you are making that woman to feel that you do not love her. You understand? Make sure you are very open. Make sure you tell her the truth the way you are. Don't overbuga to her, as in making her to feel that you have while they don't have. Always be open. If you don't have, let her know that you don't have. If you have, let her know that you have. By so doing, you are winning her trust. Because being dishonest with your wife, believe in me, you will never enjoy your marriage by so doing. So what am I saying? These three things I mentioned today is what you must do in order to succeed in your marriage. Kita mma akpọ kaadị anyị ji bịa n'ụbọchị anyị eke ndị mmadụ. Ọ ga-adọwa mmanya ebe ahụ ka ebutere o. So mma akpọ kaadị ịtọ. Sorry for that distraction. Mma akpọ kaadị ịtọ anyị ji bịa. Anyị ji Airtel jirikwa Glo. I will na kaadị a. Don't copy it and send it to somebody that is not my fan. It's only for my fans. Airtel bụ 1099299732072073. Again, 109929972073. Let me call the number for the last time. 1099299732092073. That is Airtel airtime. Let me call Glo. 31714568049904. Sorry, 66787. Let me call again. 3171456804667877. Let me call it for the last time. 3171456804667877. Card also only my fans. Please don't copy it and send it to another person. If it's not network you are using, please jump and pass. Some people will still watch this program later today, and some will still watch it on YouTube or watch it through our TikTok link. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu gọọ ụfọdụ isi ụmụ nwoke ndị niile nwere ezinụlọ, na-ayọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ka ha nweta amara ha ga-eji wee nwee ike marụ na ha bụ nna na onye ndu nke ezinụlọ ha, marụ na ha nwere etu ha nwere ike isi wee chịkọta nwunye nke aka ha ka ezinụlọ ha wee bụrụ ihe eji amatụ. Ayọ m ngọzi n'isi ndị niile, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo, kwuo na distance ama abụ ebara ya, ebe ọ bụ na onye anọ na all over the globe, not under the influence of my voice right now. Let the person receive blessing.
Let those families, broken homes, God's fresh blessing. Let them be healed. Let their love multiply. Those people that their love has gone down, let their love be blessed. Let the love that they saw, that they enjoyed the first time they saw themselves, let those love be restored. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazienụ n'ọfọ. Ọ ga-adịkwa ụdị oge a 9 o'clock echi niile bụ Tuesday. Sonyekwara anyị n'oge awa nke eziokwu. Ihe ị nwere ike imere onye ọbụla ịfụrụ n'anya bụ share this video ka o ruo nwoke aka ruo nwaanyị aka. Site n'ụzọ dị etu a, you must have saved some families from collapsing. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ya gazie. Ka ọ dịkwa echi niile. Daalụnụ.